nne m atọ m nne m na-alụsị maka ọ bụrụ na ka ndị alụsị si megbu na ịtụ mmanụ na ya asabugo akwụkwọ ọ tụrụ m n'anya chọkwa nọ ihe eme ya kwuo ka chiwe ma na-alụsị abịa yes owo na ndị alụsị bịa na alụsị ama bịa na onwe jụrụ nkes na ya ewegoro isi itute nwa ya na-abụ first son 6 months ka ọ dị n'afọ ọ nọ na shọpụ mmadụ wee na-akọtọ m na ọmụma ji ya mosu wee kpọrọ nwa ya bụbọ chi m na enweghị ego na onweghị ego ya nwere mụ jee yọrọ ayịyọ ka m wee kwụọ ụgwọ ụlọ ọgwụ na alụ m mete na ka m na-aya nweta m na ọbịa mmụọ nwa mpala nwa tete wee pịchaa wee na-edugharị nwa ha mgbe ọ na-aya apịgbu nye nwanne nwoke afụgo ihe otu n'ukwu na otu daga n'ukwu owecha na akwa ndaga na-enye nke dị ọkpara maka na ọ bịara ogwu dadị owecha na akwa ndaga eji n'ukwu ya bụ ihe ebere isi ọcha isi ozugbo ọkwụ onye akpa m gbiri ihu nwa akụ ọba nkịta ọba ọkwa ya bụ ọzọzi ọ bụchaghị aka odo onye o ji asụ nri nwa amacha n'elu wee gbafu ọ chụbịa ya emechaghị ọta were aka odo wee ha mụ anya ovu aka ya akpọpụ maka ọ daa n'ihe m na-ekwu n'ihe ọ na-atụ ọ tụrụ nwanne m a si na nkịta nwaanyị na-azụ na-ata akwa na nkịta nwaanyị na-azụ na-ata akwa na-ekele ana ụmụnna ekele anya na famili maka na ọmụgba ahụ adịghị m wee nata wee si abịa kene ka isikọ m oke nke hata nke anyị hata okweghị eme ihe ọma bụ n'ọchị n'ọnya na nwunye enwezi n'ọnya nwe n'ọnya bụ diọkpala n'ọnya ya ekwughị ya eme n'ọnya na nwunye enwe mana ọnụ kịta ọkpọ m jụọ m sị m ọrụ m nwa kịta anama nya na nwunye ọrụ nya na nwunye ya enwezi ihe ndị a ọchị na mụ n'ọmụ bụ di m. Mrs. Florence Okpala, the last time, so to complain about some things naming your family not like you. Yes. Which now your Okpalage, boye at the center of everything according to you. Obiago, today your son Obiago to clear the air. Ihe m bịa gwa unu na mbụ wite akwa n'anya mmiri bụ na ihe a na-eme since nneji ka mama etinọ ya aka na mana since di m nwụzi nya nsogbu wee karịa na diọkpala ekweghị mmaba ị na-agwa ya okwu ọ sịghị kọba nke ka nke nwere na di m and na o nwere ihe na-enye nsogbu na family aka ọnya ka aka ama ọnya so m na-agwa this boy o kwere ekwe ihe a na-eme na-apịa onye ọbụla in case na nwanne nwoke jelo na bie how many times ọ nara ekwe mmadụ ụfọdụ ọsị anya ọbịa ọsị anya chọọ bịa mmanya iwu bụ na ọ ya egonye mmanya na mmanya ka a na-ekwu okwu ya na hapụ ihe a bịara ikwu akọba ihe ọzọ o megide ihe na nwa a na-eyi arịrị ọ nata na-agwa m ya na-eme nwanne nwoke nwanne mana ọ na-akpachaghị gị nkedo ihe ya eme mmesi ahapụ ya hapụ kenye apịa ka ewere nwayọ ihe wee karịa ya bụ ihe na-enye nsogbu wee karịa jụrụ nkesi na nwanne ya nwe ka ọ karịrị ọkpọm tụ na ya elebata eletrọniks ya ka ama ma ya emegodo ụfọdụ now ọ chụọ nwanne ya na bie mụnwa jekwa at last jekwurie na ihe m bịara ọmụnwa nwụcha na nwụchi mụ na ọ chụkwu mụ na ba nche mụ na ba nke m bịagoro ka anyị kpalị ka a ga-esi wee mie ọtị na-emecha anyị kwuo na fon nne nnara tụọ ka ọ kpọ m na fon cha emecha wee kpọtụ ya kedu ihe na-eme m ịkpọ ọzụmọkụ isi ka ịkpọ m si m na ihe anwụ afọ ihe anwụ aka ya wee ọkpa ya wee alụliju m obi maka na onweghị ka ọ ya wee kpọọ ya na famili na ihe na-eme ka o soro ụchọ ya diọkpala na-afịa so mbụ diọkpala na onwe ihe ịchọ ime na famili na ọnya ya eme ngwa menịchanị ngwa chanị ọ na-azọ diọkpala kedu uru diọkpala bụ na famili ibu na anyị gbu m
na-akwa wee chọgide na-eme nchọgide wee chọta asị abụọ akwụsị a ka emenya n'ọchịcha ikwuridokwu chichichicha nwunye nna ana nwunye acha na onwe na ahịa emie nye esokwa na me nwunye acha nye esokwa na eme ihe a na-eme adị na-eme jụrụ nkes na ahịa ewegoro isi itutie nwa ya na-abụ first son 6 months ka ọ dị n'afọ na Lagos. Yes. Ajụcha ahụ ha fute echi akpọ m na fon nwunye kpọchi m ma m tinyekwa ya n'ekpere na akụkụ ya na nwa m narị na ahụ mkpọ nchi akirisi okwu ebe na-eje kpọrọ tinye ndị ahụ ahụta na ihe na-eme emegidelu m ekpere ooo dịka nwa mana malị mmanwụ na mmadụ na-ahụ ka a ga-echibe ama a ga-echibe all by God grace ka eji wee mụọ nwa ndị ekele Chukwu ka mụrụ ya maka na m amagwo na o jiro onwe ihe melụnụ kedu ka anyị nwa anyị esi wee mee na Lagos and ọ maara ha sọfa na Lagos na enyemaka ndị mmadụ enyemaka ndị mmadụ so nwanne m nwoke wee mụọ that very year ọ mụrụ nwa nke nna ji mụ na ya na wee mụọ ha wee mechaa wee nata oge anyị wee jesie mmanụ o wetakwa 1 naira o wetakwa shishi o wetakwa kọpa ọmụ na obodo ihe niile wee nye asịdị ọkpala o buru ụzọ anyị na-esi n'azụ ivugide so anyị wee jesie mesie ya akwamozu a wee duru ya wee na ebe wee wee nye m ndụmọdụ biko ụnụ akakwana m mma ka nwaanyị ịmagwo nwata nwaanyị mụrụ nwa mụrụ ahụ ịmagwo ha pensị ọ dị nyebe ya ndụmọdụ ha nala m ọnụ tutuwo chimụmụchikwu ya na dọkịta kwuru ọwụ na mụkwụ ya nsogbu na ya jatụrụ nwe chi ya biko kenere na dọkịta agwakwana Chukwu n'ihi amụ nwa mara ka katagodu ahụ n'ihe mere gịnị nwe were 1 piece akwa wee fichaa n'ihu ya ka ịkasị anọcha naba anala onu 1 2 3 adịwekwa ime a na-akpọzi na fon na nwunye ndị nsị ochukwu daa okwu mana nke na-engwa ha apagodi ejewara chi na masị na mama ha na achị ha mụjina nwa na ha ya ji amụ nwa ya ivulu m ebe evu m aga na Lagos nne-ebe cha kedu ihe nji shikote n'ụwa na onye meride n'ọhịa ọmụmụ chicha o were nshi ma m n'ihu o wee dị ọ pụta nke bụ ahụ mụọ ya esendele ya ihe ọmụgwọ gokwara 1 piece akwa na les nye ọga emecha ma wee nata o nwere mgbe nwanne nwaanyị nke ọdụdụ chọrọ ịnụdị ma wee nata nwanne nwaanyị nke ọdụdụ m wee kpọkọta ya na fon sha biko kene natakwa na nwanne nwaanyị anyị dị ọchịmụcha na nwanne nwaanyị anyị dị ọchịmụcha ọnwazi ndị nna akwa na-ese ndịle ha na Lagos na-ese ndịle ha ndị na Lagos tufọ maka gịnị dị maka na mma na o nwere wee mechaa banata ahụ nwere ụzọ akwa mgbe ahụ na ha na-abanata nwechi abịa na ka anyị na ebe mbi anya na ebe mbi ụlọ ha ji n'ebe a nye na nwunye dị ọkpara na nwunye dure n'ebe nni ya na onwe ya unu ji nata ngwa ka mụ na unu nọ ebe a ụja landlord mbibi kwụọ ụgwọ 1 room kwụọrọ ụgwọ 1 room cha nọrọ n'ebe a aka m na-akụ nri mụ na-emebe n'ime mana agha ha na-ebu m dị too much agha ndị a na-ebu m dị too much a na-ekute ume imecharịa ihe ọma o were ihe ọjọọ kwụọ ụgwọ imecharịa ihe ọma o were ihe ọjọọ kwụọ ụgwọ kedu ihe m na-eme ụdị agha ha na-ebu gị ụdị agha ha na-ebu m bụ na ha ejitere akọtọ ọgụ kọtọchaa gị ya na ndị mmadụ jụrụ njes na nwa ya ahụ izizi nwụrụ ọ nọ na shọpụ mmadụ wee na-akọtọ m na ọmụma ji amosu wee kpọrọ nwa ya amụtara na amosu ka m ji wee kpọrọ nwa ya mmadụ onye agwa gị yes ofu onye ọzọ wee bịa wee gwa m wee sị m mụchikwa na ndị na mụ na ha bụ nwanne m Chineke ihe a na-ekwu na shọpụ ya
na ụmụaka m na nwa nwoke na nwunye na-ekwu na mụtara amụsụ na ọmụ ji amụsụ weta bụ nwa mpe ajụgide nye jugide ọ na-agọ na-ajụ ọ na-agọ ọmụma na-eziokwu na-esegharị n'elu mmiri na ndị na-emeli ihe ka ọ dị ya mma wee dị digide na-achọ ka m nwụrụ ọ mmasị Chineke na-achọ ka m nwụrụ n'ebubo ebo m wee dị arụ wee nwa nkụta nwa nwaanyị edo wee na-edo wee na-etriti nwanne nwaanyị wee kpọ ya nwanne nwaanyị wee kpọ ya wee sị na-ekwene ka o weta ego ka etinye ka e wee kwụọ dọkịta ụgwọ ya na nwanne nwaanyị gara mba nọrọ ebe m na amụ nọ na bedi wee na-ajakịrị ego ya na ala Chineke anya kedu ihe ọrụ weta weta ego ka e wee kwụọ dọkịta ụgwọ ọbawara mgbe metacha anya kwuo ya na-ekwu ncha kedu ihe ọrụ ọ masịghị bụbụọ chi m na enweghị ego na onweghị ego ya nwere mụ jee yọrọ ayịyọ ka m wee kwụọ ụgwọ ụlọ ọgwụ na alụ m mete na ka m na-aya yes na fon ka m na ya na-ekwu na alụ m mete ka m na-aya mụ jee yọrọ ayịyọ ka m wee kwụọ ụgwọ ụlọ ọgwụ ha nweta m na ọbịa mmụọ nwa mpala ọnwa teghete wee pịcha wee na-edugharị nwa ha mgbe ọ na-aya apịgbunye ka mgbe nna nwunye mgbe nna nwunye apịgbunye mana kịta ọzọ dị ka ibie na o were m jee na-arụsị mụ na onye o jee na-arụsị ya ihe a wee mekata o wefụta mbọchị a wee kpọọ ya wee sị ya ịbịazi n'ebe a bịa metụ ihe na aka maka na onwe ya ejikọ mụ na onye jee na-arụsị Chaneke na ala ịṅụrụ ahụ ka eji atụ na-arụsị ọgba m nkịtị makata m nkịtị wee sị m ọ tụrụ m n'anya chọkwa ya nọ ihe eme ya kwuo m ka chi wee ma na arụsị abịa yes ọwụ na ndị arụsị bịa na arụsị ama bịa n'onwe mpịa fisikal so yes fisikali ọnyanwa bikos na nna ajụ ya ije na arụsị idekwa na-eyuzi ya ihe ọgwụ amụwụ ọgwụ ọwụ na ị na-agwa mmadụ ma ị na-ebi ebubo ndị alụsị o wetelu gị leta or anything mana ihe ọ sa mbọsị abụ tankị na-anya gori kichin a na-anya nụrụ ya na manya kwe meta ya aka o jelo rem ifu gị maka ọnwụ na oje ọgaba agụ o jere na arụsị evidence m wee bụ na afọ m data arụsị na mmụọ wee mechaa udene wee bịa nzi fiskal tin nke udene bụzi fiskal ịghọtago so o mere ihe niile a ma ọgwụ niile ọ na-agwọ o mere ihe niile mechicha ọbịa ọmakị ya ọ na-amakị m na-amakị nwanne ma nwegwe nke mere anya ma anya ngwụ ọbịa ọnwụ na anya nwụrụ na onwe ihe na-eme anya ọsakị ya ifuke now dị nke o mere kazi m njọ bụ ọ bịaziri ogbugbu nke o mere bụ na ọ bịaziri ogbugbu o nwere one certain Sunday anyị nọ nwa na-asịrị m nya ahụ adịghị m ọ na-asịrị m akụ so onye nwa bịa akọchiri echefụọ na-ekiri amakwa m ndị ya na ya na-agba nọ n'ilo na ha nọchazie emezi bụ na ọ bata na o nwere nwatakịrị m na ya bi wee pịa nwa ahụ tara o nwere ihe o mere wee pịa anya ụtarị so nya nwachi na mbara wee bata ka ha nọcha ọ batazie baghala nwa ahụ ọcha ka ihe na-abarị ya ọkwanya nwa dutere ọkwanya na-enye enye ọkwanya na-azụ ya nwatakịrị mere ihe ọjọọ apịa anya ụtarị ọ bụzikwa na ihe edurie otu a ha na-ekwugharị okwu onye olu onye nso nwanne nwoke afụgo ihe otu n'ugwu na otu daga n'ugwu uwecha na ha akwa ndaga na-enye nke diọkpara maka na ọ bịara ogwu dadị uwecha na akwa ndaga eji n'ugwu ya ga-ele ebe isi ọcha isi ozugbo ọkwa onye ọkpa mgbiri ihu nwa akụ ọgba nkịtị ọba ọkwa ya ọzọzi ọ bụchara aka odo onye o ji asụ nri nwa amacha n'elu wee gbafu ọ chụbịa ya mechara ọta were aka odo wee ha mụ anya n'ovu aka ya kpọpụ obinye gbaba na-agba ọ chụrụ ya wute aka odo ahụ o ji chụbịa si ebe ọsọ dị ata ya gbaruo ya egbue iwuri tụrụ na ya egbue nwa gbagide wee gbaba na ndị ogbe ka ọ gbarazi ha wee gọrọ ya kacha kedu ihe aka odo ha fụchara ya aka odo ahụ
ha na-ekwu ọ na-amanye enu n'anya ọ na-amanye enu n'anya si nyamụ nwatakịrị nyamụrụ amụ nwatakịrị nyamụrụ amụ ya bịa na-achale njie na-eme nkewa mụnwa na-akpọ na-ebe nwekwenye ga-eme ọnụ maka na this boy kweela agha kwee ilo wee kwechiele m n'ezinụlọ maka ọ daa na ihe m na-ekwu n'ilu ọ na-atụ ọ tụrụ nwanne enu a si na nkịta nwaanyị na-azụ na-ata akwa na nkịta nwaanyị na-azụ na-ata akwa then ọ bịakwala ihu tụkwadata inu again ọnya diso o si ya na nkịta nwaanyị na-azụ na ya gwara gị sị na nkịta nwaanyị na-azụ na-ata akwa na-aghọta anya bụ okwu ịghọtago so o wee bụrụ ya nwee chi na ihe afọ wekwe n'egwu akpọọ m onye njekwuru onye vigilant ọ baba bịa sa na ihe ya afọ n'oyibo na anya m ihe akarịkwa ọchị m na-eje n'oyibo na m ya ejegodogwu onye isi ndị vigilant maka onwe ya art m na-eje chọọ nọmba da ma enye m nọmba ya mkpọ na fon kọwarịa akọcharịa gwa m jụọ m ndị anyị bụ mgbe ya sị m oke chi chọrọ ya nya ka emere mechakwa anụghị m onu ya ịkpọzi ya na fon ọ sịghị nwaanyị ya eji wee kpọbịa n'ụtụtụ a ejekwuo m na nke onye isi nke ndị agbanụ kwuo nwe onye tụpụrụ m ọnụ ruo maka ma ndị vigilante nwanụ onwe ihe ha mere about it no ịnachazikwu m ihe oke dị m ịghọtago ịnachazikwu m ihe oke dị m na adịnọ for better for worse mụ na di m anya na-achachi m nye dị ọkpara ụmụnna nke anwa mee na-ekele ana ụmụnna ekele anya na famili maka na ọmụgba ahụ adịghị m wee si ya wee nata wee si ya bịa kene ka izikọ m oke nke hata nke anyị hata okweghị eme ihe ọma bụ n'ọchị n'ọnya na nwunye enwezi n'ọnya nwe n'ọnya bụ dị ọkpala n'ọnya ya ekwughie ya eme n'ọnya na nwunye enwe maka na ọnụ kịta ọkpọ m jụọ m si m ọrụ m nwa kịta anụma onye na nwunye ọrụ ya na nwunye ya enwezi ihe ugboro n'ole dị na-ekiri nkiri mụ nwụọ uche m isi ekpere ọnwụ ka ị na-ekpere m na ọmụ nwụọ ọkwanya na nwunye mụ nwụọ ọkwanya na nwunye enwezi ihe niile nne n'anya so wee bụrụ ya nwanne m ewee ka aha na nke maka na anwa nne ewee gbuo ibu m nwa anwa na anwa nne ewee magoro mabata mana wee laa mana mgbe a na-akpụ ya na-agwụ ya ka akpa alụ ka esi eme okweghị agba ya na-abịa nke izi nwụ nke bụ ọnwụọ and datin ya eme achọ ka eburu ya na nne na ya aga nna aga achọ ka eburu ya na nne ị na-agwa na ihe m na ọsịrịcha ya ya achọ ihe mere nwa ya ị na-agwa na-ekwe n'ihe na-eme na famili ọsịrịcha dan wee bucha anya bụ ibu wee were ego fọnụ wee lọta ya ọ na-achọ ihe mere nwa ya ka ọ na-achọ ihe na-eme na famili ọ chọghị ịma ị na-agwakwa ya ọ chọghị ịma ịghọtago ya bụ a na-anwa nle ụfụ obi wee sị m jee m gwa nwa onye a maka na onwe ihe onye nlesila na-anwe ihe o meela m that spirit gwakwa m si yes akpọrọ ya na okwe ha abịana and wee legati ya na agwazi ya na mmele ana bikos ọnwụ na ịgbara ya n'ihe na ọma mkpue and ihe na-eme na na-eme abatịta ọnwụ na anya nwụchago maka na onye achọrọ achọ ka famili a kpochie mana m nwekwa ọnụ ivuge mgbe na-eme maka na ihe dị ele anya ka m na-eme ihe dị ele nyanwa ya eme ka m na-eme mana ọ chọghị mgba ọ na-ebo m aligeshọn n'aka ndị ahụ ọ sị na mụ bụ di m yes ọmụ bụ di m ụfọdụ ọbịa oburu ihe jewalụ yes jewalụ o nwere nke o buru tv o nwere nke o buru machine dị m without ịgwa m yes machine na nke eji akwa akwa without ịgwa m nwa ọkwa ihe n'ihe kpọ nne gị ọnwụ na ọ enye gị no oburu ya by force n'ọnya bụ di ọkpara n'ọnya ya na-ekwu ihe na-eme n'ụlọ ihe niile na-eme n'ụlọ nke egwara ya ọma mme accept o wee kwele m agha ndị ilo chọọ ka ezinụlọ m kpochie na ana nke ikpeazụ a na-eke na-ayọ nwanne di m si abiko kene ka amaka eti ana na mmepụta ibe anọdụrụ m n'ụlọ ka m wee bụ ebe anọdụ m n'ụlọ nwanne di m na-eme n'otu mmechaa gwa chairman si abiko maka eti na ana onweghị onye na-agbanye m n'afa nwe onye na-agbanye m n'afa Chineke ka m nwụọ mgbe m nwụrụ hela amagba na onweghị nke m maara ebe ọ dị
nke eke kịta anụnwa Nke gị na di gị. nke mụ na di m a nke di m kete kịta ọ nwa nwanne di m ọ nyanwa ji akwụkwọ Onye nke a na- nyanwa ji akwụkwọ jide na mba na minus nke a ekete kịta. Nke eke gị a dịka ọ dị ndị eweke nke. mba na Ọnwụgo. ọnwụgwonu Anọ dị ka gị na di gị nwere mgbe ọ dị ndụ. ekebe nke ahụ ya na enwere ya nwekedori ọnụ ọ n'ikpeazụ ọ nwụchazi Okay, Okay. family Family kwa land. ụmụnna land. yes Okay, ewekọli ọnụ yes before o wee nwụrụ ọ nwụzie. ha wee kee So ya nwere nke o nwere n'onwe ya. mba nke o nwere n'onwe ya nwa Mm. bụ nke nlele wee bụ ibu ala Okay, nke ilelele. Yes, Nke di gị nwere n'onwe ya. nke di m nwere n'onwe So ya nke fọ kịta bụ nke ụmụnna kelụ. nke ụmụnna ke o Wee nwekwa nke kenyezie family gị nke ya. yes kenyezie di m nke one plot Mm. ndị eke 1.5 plot 1.5 plot Mm. half plot a mụ na nwanne di m abịa nwekọ ọnụ ọnụ wee na-aya ka ele nke a na-enwetara ọnụ ka m wee bụ ibe ala n'ibe ala na egbukwana m Okay, so unu lee nke a ị chọrọ ile kịta anọ ọzọ ka fọkwa. enwe one plot fọn One plus. mana onye nke na-azụ ya ọ na-azụ ya No, let me understand because he will react. More feel when he pursue the maka achọm ka ọ react. So as it is now, he had 1.5 plot of land. yes 1.5 plot of land. yes Okay, right now. Thank you very much. So let's hear from him. ihe nji abịakọrọ ebe a taa bụ ihe a na-akọ na amaghị nwere iji abịa sị na akọsị na nna achọpụ ya n'ụlọ for the first time nke nge na Okay, good after you. Oh, your name. afọ m bụ Ifeanyị Chukwu Nweke Ọkpara Okpala. Okay. Onye kwuru okwu kịta ka onye ọ bụ to you. nwanne m ka ọ bụ Nne gị. You're welcome. Okay, so you know ife you know kwuru. so ebe nji ọbịa na ọbụla efu na Facebook ọ na nna achọ ya n'ụlọ ọ bụ ya Yeah, so you know. Okay, aka nji ọbịa ọkwa so mụ abịa m ikpe ikpe Okay. ihe gbasara ihe anaghị efe a na-ekwu na ụmụnne ekwuchara ebe gbasara ịdata ihe a na conclude Okay. so mana anyị surprise ka o si elekwa ebe again Mm. ana ọ na-ekwu na na-ele bụ ana ihu ezi m dị ya my inheritance Okay. Nke lele. my father abịwa for data na my father abịwa data na my father nọ data na ya nọ 76 years or 77 years now mana ọ dị ụwa for data na Okay. so ọ nwere ebe anyị na-akpa na ihu ezi ọ na-eme ihe reform dị ọkpata dị ọkpara gatago so mana mgbe ahụ anyị nọ akụrụntụ ha na-asị na nna m osisiere na ana bito mana ọ na main road so mana emezielezi ana ma agwa m na-ele ana ana ọ mara atịrị ya ahụ so wee Mana dị na nene ya na-ekwesịghị. ọgwụ na yeli na ọmụ ka ọ dị ọgwụ na yeli na ọmụ ka ọ dị Ịnwa ka ọ dị lili. yes ọ my inheritance my father go ha for one day so wee jụọ ndị kedu ihe ọ mara gbara ma na elekwa na kedu ka soleze na magwa nsị nwekwa na nle na mmanụ hele ana ọ bụghị iwu na mmele ana wee ba uru kama na ụfọdụ ihe mere kpata iji na ụfọdụ bụ na onye ọ bitezi aka obitere o weli nke onwe wee bụ mkpa ọkwụdokwa so mana wee bịa wee jụwazie ese o nwere onye ya akweta na agụ ma onye nyenwa gwa na nwe jere shop that place ma ebe ụzọ mee elefọm nke na bụ kwata plot olodo ha plot nọọsụ kwata nọọsụ ihe ba na banwụ ya bụ 2 shop bụ ihe banwụ ya so mee elefọm adakulie di elefọm mee mmedo ikwu ya the second one akulie nke ikpeazụ ka m fụzi ndị memba ka ọ ji mbazi aduri nwee nọ the third one rute na window level eseto na kuligide ọ dị na fon mana efe na ma vidio everything bido n'isi wee kuligide wee lụọ na kịtakịta so mana ife a na-anaghị efu na akadịtụ onye ego data na nye ihe gosi na onye 7 million nwa amarụ n'ime 7 million ọf na o ji elu toilet o ji elu dị ebe a ihe na-efu na toilet ya na ihe efu number 1 then nke ọ sị na eji wee gbo mkpa maka ihe alụsị na ihe alụsị ebute ebe a na ebe a ife na efu na dị ebe a na so this toilet and ihe alụsị na nke ozi ya na just mma gwa m ka akụta ya be m ka ọ dị oke ọ nzikọ ya so ebe because awụ ya sọkọwe egwu sọkọwe dotere ihe a ụlọ n'elu ya nke ozi na ihe a na-efu na wụta alụsị ka ozi na 2 million ga ebe ka 5 million dị wee lụta anụ amaghị m ka nata ego si ga enwe m ụlọ m na-alụ nke ọsọ be anya efo agbanatara anyị ihe dị ebe a ma fedalụ bụ forums ịghọta na m anyị na-eri izu 3 olofu mee palọ
Okay. my father na nne m were ofu room nwa were ofu room my father nye m that room ahụ mgbe m na-ikolobịa magụrụ m mmanụ bịa nwaanyị maka ọ sị m na ọ gbaziri mụ na ụmụnne nwaanyị na-arahụ n'ofu room na ọ dịghị mma mụ jee ka nkụta ife dịka banye abacha mbụ na nkụta abacha ahụ that room ahụ ngwongwo kichin ma ite ma efere dị ya ka m buru datin bufe gada that side ka m wee nọrọ na ya na dị bacha ebe a ọ ya ifo na ya nkụ ya bụ na 2010 mba mgbe m kwere m ji weburu dati ihe kichin ọdịsị kichin equipment bije that place nne m aka nsị ndị lego mgbe 2010 70,000 ka ejikwu ya ifo nwe wezi that room ma fana nye that room n'ebi na-agwaghị na so mana abịazi nsị ka adị adata ụlọ ka ọ banata anyị adị ya kitchen toilet na abụ inside dining sit out palọ onye ọbụla were ofu ma were ofu nwanne m ka were ofu adịkwele toilet n'ime ya ka ọ dị izi ọchị n'ọnụ nwaanyị ka ọ balansị ya ya na ofu onwe izi ike ụmụazị anatacha etu a na-anata krismas ma ụmụnne m ndị nwaanyị ọfụkọ ebe debe isi ka ọ banata mmadụ niile mana emekịtazi mgbe m na-arụ na-echene omemechekwene ntini wee stọpụ ọ na-alịta level etu a wee leta mana mgbe na-alụ ya nọ ihe nne m ji m mgbe abụ nọ ọ bụrụ na obi isiokwu na-alụchakwa alụcha ịghọta now so that ego a na-ahalị na agwa na ele ana ego ha leta na ana amaghị m ka o siga ụmụnna wee kpebie nke a mekwara bịa 2 months o mgbe mana 2 months na wee sị m ebe bụ na anụ a na-elugo ana shop ụnụ alụ that place 3 times akụtụrụ 3 times onwe ekwulu okwu ama ego etiri that place wee sị eme bụ mụ hafụaziere ya gbasara na anụ ka nsị ebe ọzọ wee were ana kewe kọmpaseti ya ka m wezie n'ọnụ nke ahụ anọkwa nne m abụ ihe bịa kpọọ ụmụnna ndị isi ụmụnna mmadụ nya ndị isi ụmụnna ahụ chi ndị ọzọ wee nọrọ ana wee kwe ya ifo ekwuchasị ya nsị m gama na m hafụzie nke aha ha lee okwu n'ụka bịa ka alị bịa kwa ogologo okwu na ya m jeze ebe ọzọ na ime were ana ayọgide m ma ma nwana m nwoke a sọsọ bụ na ezekutiv yọgide m wee kwe ụmụnna wee si ileritin si m nsogbu adị m sọbụ na ezi anyị kezi ana ka ọ dị masaji anyị kezi ana ka o pụta ya mana adị sọprai ka anyị si wee feletin na ebe ọ bịa na Facebook na so bụ ihe nke ana nke a dị Okay, so how many plots of land can you get? Where can you get? nke ụmụnna nke ụmụnna bụ nọọ ịma na anyị dị 3 ya my father mpịa na dada nwanne m nke ọzọ ka ọ dụdụ mana onye nke anọ ọzọ ọ nwunye ya so etu anyị ketara na-ekere anyị family ka anyị na-eketa data na every family so etu anyị dị tọ na ya 3 family seta eke 3 ya into 3 yes into 3 anyị eke na bụ ịma na bụkwa ha ọgba 1.5 ndị nke a na were 1.5 mụ weta 1.5 so mana ọ bụrụ ọsọsọ ya gbara na anyị nwe nwekwa ọzọkwa na ndị ọzọ nwekwa ịbụọkwa n'ụlọ nọkwa ọsọ ndị agụ so nọ etolite ndị nke a na-aga lee nke ọ na-asị na nchụpụrụ ya n'ụlọ ihe anyị nzukọ gị na-asị gị na nlụ ihe na-edesi ụlọ ifo na ka ọ webanata anyị niile rum ama fada nye m ifo nụọ nwaanyị mgbe nwa m nwụcha mbụ na tabịa nye ka m batazi ka m nwere ọjị mmeji wee chere ndị m n'afọ bikọs ihe na data rum ahụ nọọsụ oche na ihe ejere TV na asụmakwa ọ bụ na ebubugo everything dị na that room buje na kitchen ebe na paakị efere m ite eji esi nri zachaa that place ficha abịazi ọjụzie nne m kedezi ọsị m ọnụ ka abịa wee lụta nwesị ọ bụ na m kpọ nwunye m na ụmụ m wee bata ụlọ na onye fe na akịya na asị m ka abịa ma akwụ n'ilo ka m ejekwa ghọta ka m alahụ n'ezi onwe ezi mee ngwujerụ ma ọrụ na-anụwa je ebe anyị na-anụwa ama efe mmiri village na-agba ana bịa bụ je mee mfizigo ka efu onwezi mbata na-anụwa na eje mbe mitin ụmụnna sometimes ara na nje lahụ be mmadụ ma nje na alahụ n'ukwu nne m mana nje kwụgwara họtelụ ọ na nnaba n'abalị ahụ onwebe na alarụ so nwee si ya kedu ebe na ndụ nwa mmadụ nwa dị ụmụ ndị nwaanyị nsọgo di akpọghị ụdị onye akpọghị na fon si gị na o ji ebe na ha bata nwanne di ya ọ bụla achụkọ anụ na rum ha bi kedu ka obi ya adịghị nwa mmadụ ka m ji edute asị nwunye m bata m ya ji bata ebe a na kedu ka isi si na afọ unu nne m ọmụnwa be nna m nwekwe m rum na onwe nyekwa m ya na goro nya mana wee luo echi mana onweghị onye m kụgburu onweghị onye ma jọs nọ na-ekwu na ndị mmadụ ma agba anyị niile ma ụmụ ndị ma ụmụnne ya ma ụmụnne anyị ma ụmụnne ya ọ jaka mkpọkwa ụmụnne ya na nwanne nwoke na fon nkịta anụ a nke ọsọ bụ na mbịa ba m kpọ ha na fon wee luo taa m na gị nọ na m
nwanne m nke bịa nọzụ na rum obere nwa nọ ọlụ nọ na rum ma nwezi nke mana ọnwa ọda rum nwa rum nke ọzọ ahụ ebulu ngwongwo kichin a na mite na ọda plis mana ọbacha aha nsị nkụ na-atụ ya nte nkarịkwa mana ọ bụ na ife a na-atụta nta m ife ikwu na ọbụla na-atụta alụ ya abụ a na-akọsị akpa alụ ka osi wee dị ọkwa datụrụ ma mana silin dara ada a ka nwee ike ime amendment ya a na-ahalie 7 million a nwere ike isi from that place dozie silin ahụ bụrụ ngwugwu a niile buje that place nkụbacha owule datụrụ ma o bu ibu karịa nke ọ nọ ya ọ nọ ma em ọ bụ na nwere nke aka ji were data alert nlu n'ihu ya ka ọ wee dị izi for him mana onwezini nke nwe nwe mụrụ mụrụ na-ararụ ọ mpụta na-akọrọ ndọ ọ sị na nchefụrụ ya n'ụlọ ihe na-agwa gị na-aje me nkwagharị jọs ọ bụ na ya abụ ya abịanwu ma ọ na-abịa ụna afịa se vidio ebe m ka ọ ihu ka o si de ụnụ ihe na-ezo ezo na onye ọbụla nọ n'ụwa anụ nwa sapụ ọnụ wee kpọ nne ya iyi metụ nne aka na-arụ ịma na onye ahụ natara mma n'ụwa agbata ụwa chukwu mekwa ebela na chukwu kekwere m kere m mma na ụlọ mbọsị nnọkọ nne ma n'ime obi ma na mpụta usokọ na osi nne m ọgwụjugwu awụla m osi kpọ nne m si eto gbogbo ma ya lie nsị ma metụ aka na-arụ chukwu kwana ibe mbọsị asị m chukwu mbọsị ahụ eme ya nwere ndụ m ozugbo ọ nne m ka ọwa na ajụ na ajụ emenụrụ nya mmakwa eme echi ọ bụrụ na ọ bụ nọ nne na onye ọzọ ihe mmeri si nọnsensị anụnwa mana ọ maka nọ nne kọrọ ya agwụrụ dị echefụ m na ile ana m ma inheritance 7 million mana ọ bụ na hangela hange ka afta ka mechara ya na 5 million ma 4 million ezu iji roof data ụlọ onye kụbacha mmiri kwụla n'ọdụ aka ka ọ bụkwa edozi ya ọdịmma ọ famili elezi ya gbakọta mazụ si na nwunye m ose nwunye m na-agba m nna onye ọbụla nwa ya na kọntrol bụ amaghị ife nwunye m na kọntrol m siji nụta nwunye m anyị fụ n'opis nwunye mmadụ na-agba ezi ebe nke nwa kwụsịrị eto na be di gị ọ bụ na ọ dị mma ije ịba datị n'ime kọmpandụ a ọ na-afịa arụ so afọ na nwunye m ma nwa mmadụ ọ nwa mmadụ ka ọ bụ a na-akpọta na nwa mmadụ o nwere ife o mee onye jere igbo ka igbo na-egbu onye mmiri fụrụ ọbịa ka ọ na-eri onye nke isi wede obe ka osi wede nyesi onye nwere nwa ya na kọntrol onye chọkọ kọntrol obi mana nwa ya na kọntrol m tụ akpọta nwa mmadụ ka o si mgbara wee bịa ọ nwere achọ m ka irespond otu ọkwe na mgbe m na-ajụ ajụjụ maka alụsị ọ sị na ịtụli ya na alụsị so ka efi nwere ikwu maka that ihe mere bụ na a sịkwara na abụna nne m ka ọ bụ ma ha jụ nne m ajụ ọ sị ya kọtawa m kpọọ m iyi gbanye mmiri ọmachicha m na-edi mechakwa mmechi ọnụ mana ọ bụrụ onye ọzọ taracha anya nne m atọ m nne m na-alụsị maka ọ bụrụ na ka ndị alụsị si n'obodo ịtọ mmadụ na ya asabụghị akwụkwọ ịkpọ mmadụ na kọt akwa ya asabụghị akwụkwọ atọ m nne m na-alụsị atọ nne m na-alụsị